was a successful burial ceremony of our distinguished senator today. Everywhere was calm. Nnewi was cool. People came in and they left peacefully without hearing any scores. Ha! Ifeanyi Ụba na-akpụ a na-agba mkpọ na gbim gbim akpata oyi wụsa m n'arụ. Hai! Dike na-abụ ịmakwuo na ife a na-eme ewu ọgaranya kwa nne ya ndị ọgaranya ibe ya eju, ọkwa nna ya ndị ọgaranya ibe ya eju, oke nne ya oke nwa ya di ma ọ dị ọkpara ya nụọ di nụọ nwaanyị ma ọ n'ọkwara nwunye ndị mmadụ eju. Mana ụbọchị ahụ achọzi ọgaranya ahụ achọ afọ ha ifu na friends ya abịa nke Ifeanyi Ụba dị different. Hey ọgụnụ men nọ on ground, ma ndị ihu ochie. Look at ma Honorable Chuma Nzeribe, ebe ka Chuma Nzeribe si wee mapụta n'obikonu. Men nọ on ground, izu ndụ mmadụ na-eme ha. Men nọ on ground, igwe shasi ezudo ọgụ ha. Men nọ on ground, ndị nnukwu ndị ochie ịghọtago. Nekwe ma ejisin ha o, ejisin n'ọrụ ukwu ha ọgwọ ma ndị asịrị na ha na Ifeanyi Ụba nwee problem. Ha nchara ine nọkwa ebe a bịa felu odogwu aka odogwu wee naba na ọ na-aka akụkọ. Eche m na-asị na mmadụ anyị akpagharị na Nnewi ka mmadụ ụzọ kpụrụ otu isi na Nnewi kịta ka maa ụzọ ka ikweta na ọ na-ebe. Hey God, even Galata, I lost my voice. I know that I'm not Daziada, but I guess it was worth it. From then I do na Ifeanyi Ụba. From then I do more. Kerebe Ifeanyi Ụba no. Na na-achọ Ifeanyi Ụba na ndị sịrị na ha na-achọ Ifeanyi Ụba na-abụ Ifeanyi Ụba mkpụgharị ọnụ a na-ajụ nsọ jee paak ọbịara kọrọ jee paak ya bịa. Ifeanyi Ụba nwe okpuru jeruru na chọọchị jee nọrọ aka ala ọga ụka kacha ala ọga ụka ọdụ nke Ifeanyi Ụba esi ụzọ ahụ tinye aka n'ike jewala onwe bikos na ebe a na-akọ ọmahụ ka ọ ya adụ na ọbịa luo ụmụ anụ ka otoro olesizikwa na ọ ya bịa echi o nwezikwara ike echi niile ọbịa. But as of today, I don't think na Ifeanyi Ụba bịara ụmụ anụka, but I was able informed that no n'ụlọ ụka. I got the burial. Shima's broke the burial got on very fine. Hey, the burial got on very fine. So for ndị niile na-ajụ m kere ebe Ifeanyi Ụba nọ kere ebe Ifeanyi Ụba nọ, enwetara m information na Ifeanyi Ụba bịara na chọọchị. Ịghọtago na Ifeanyi Ụba bịara na chọọchị mana afọzi m Ifeanyi Ụba n'ụlọ. Ịghọtara ọ bịa n'ụlọ mana o jere chọọchị, but either ways ọ bịa pay last respect to Senator Ifeanyi Ụba ọgaye. Ịghọtago, so either ways after all ndị dụka soro udo ha, gọvanọ soro udo ha, and ụfọdụ ndị nnukwu akpụkpụ ịghọtago ndị nnukwu akpụkpụ ụfọdụ ndị political bigwigs bịachara na chọọchị si chọọchị na ịghọtago also people dụka Sa Emeka Ọfọ ha ịghọtago
Chris Nwabueze Ngige ha, Senator Enyinna Abaribe, Senator Victor Ume, Senator Tony Nwoye, Senator Kelafe Ojo Zokalo, Senator Alin Dume, and a lot of House of Rep members, and so many other senators. Ndị sozi ozu wee bata n'ụlọ ma Peter Obi na-atry igwo. Peter Obi na-atry, ọ na-like m na identify with ụmụ Igbo ebe ọwụ na-ada na-eme ife. He was there. So, but men mount. Men mount lo. Men mount mmadụ bịara. Nke echi niile ya ada egwu. Yeah. So, I'm very, very happy. Okay. CK sent. I don't want you to be listening too much anymore. Can you now zuzu out of this page? Pim! Honor. Upward. I'm very happy. Only name anya. I'm very happy. I'm very happy na Senator Ifeanyi Ụba Anana peacefully. Anana peacefully. So tomorrow we are going to continue again, and we are going to bring it live again tomorrow. In fact, echi niile ka nke wu ife ya eme. Echi niile ka mmọnwụ ya agba na nke Ifeanyi Ụba. Echi niile. Ịghọtago. Chris Sunday. When was he buried in Nnewi? He was buried in Umuanuka, Otorobe now. He was buried in his country home. If I ever lower government house, I all over the bar, Rochester, a bridge in the air boss, a big guy Japan near Chimas Brock, Dal Mba J-Park Bianunoka now, J-Park Bianunoka. I was reliably informed that no Bianunoka. But I don't think no Bianuno. Mano Oganunoka. I was reliably informed that no Bianunoka. Mana Obianuno. But either ways, the most important thing is that now no be acquired Senator Ifeanyi Ụba men mount lo. Hey, I've met a lot of people football for a long time. Hey, ba kelo galanya ndị mmadụ friends here ya turn up in this number. Kosharisi de nke Lagos, Kosharisi nọ na bịakwara nke Nnewi. Ịghọtago, Kosharisi na takwara ọ bịakwara dị akwamozu. Even innocent. Only somebody look can go no ife niile kono ya de okwu. Ndị baye na-achọzi ife enweghị isi a na-ekwu okwu. Ka isi wee na-echasịcha akwamozu akwadochasịchala ọfụma everything na-aga. Ife ndị mmadụ nwere ide ekwu owo na etebụl ebe innocent nọ na afọ ọda akwa a eji wee je kpuchie. Ife niile akwado na akwamozu a tebụl a ka ịfụrụ. Does it mean n'oge ngara yesterday? Does it mean n'oge ngara ebe a yesterday a na-emere Ifeanyi Ụba service of song na ịfụ họ oge mbara n'ebe VIP? Does it mean na ịfụ oge mbara ebe VIP amountụrụ ma stage and everything? Ifure? Is that what you are telling me? Ebe ahụ ịfụrụ uwe ebe esetigasị tebụl ma ndị ụka ma ndị nne nwaanyị ma ịghọtago gbogbo ere ndị bịagasịrị ife setiri ebe a kama na ife medebere uwu na mgbe ahụ Innocent na Gabros bịara agbasabụ ụka aka nọ na chọọchị aka ụka aka gidoro Ifeanyi Ụba ụka o wee kụọ ebe after 1 to 2 ọkụcha na 2 ewebuna owe chighata back na be ịghọtago. So
oge ha bịalụ usually ndị ọga na-eme ha bịa ha nakpuo n'ime compound but oge ya na Gabros bịara ha decidezie ka ha jezie n'ebe a jedo nọrọ ana ịghọtago fa decide ya ka ha jezie ebe a jedo nọrọ ana nọrọ ebe a na-eche ọntịrị eburuzie Ifeanyi Ụba wee bata so mgbe ebuzie Ifeanyi Ụba bata ha nwa wee nakpuzie n'ime ịghọtara ha nwa nakpuzie n'ime so hapụrụ tebụl ahụ wee ebe edebe elu ndị obere akpụkpọ dụka anyị tebụl ahụ wee ebe edebe elu onye agbata obi ikwu na ibe amara m mmadụ niile ịghọtago because everybody do accommodated ife abụla akwamozi ebe akpara okene akpaghị okene Ifeanyi Ụba hapụrụ ndị mmadụ wee pụọ emekwa na emechalụ n'ikpeazụ today ewee kee iwe ndị mmadụ nni Ifeanyi Ụba dịkwa ndị dụka ewee naba ewee kpọzie ndị mmadụ abịa eke ihu n'iyi ebuna abịa eke ihu n'iyi ebuna gwa ji eweta ife ekewe nri ọpọna ife eriri ebe ahụ taa onye ọwụna of course na Uchenna Lasco senetọ ndị Hausa bịara ebe ahụ ma senetọ Ali Ndume nọ Nnewi na senetọ Ali Ndume nọ Nnewi with some northern politicians nọ Nnewi. You did not enter any VIP. You were outside the gate all throughout the burial. If I'm lying, show us to confirm. Look at Onya. Ani kunenu na na konana. Ani kunenu. Some of you na atika ndena abampuru mmiri. You did not enter any VIP. Go look at naba n'ime VIP ijeme. Na ngwa na yesida na service of song. Na mba n'ime VIP. Je gba video n'ime VIP. Now saying you did not enter any VIP. Go to Kanjeri Nime VIP. All those guests need a bad Nime VIP. So, Haya Batani Weba no when I won't VIP. So, can even Jerry Nime VIP? I'm asking you. Can even Jerry Nime VIP? Onwe guest Jala Bah need Rimweta, my Yemweta at the point of entrance, but I be fine over. Or another guest I used at that entrance, but I will be not with VIP. Yeah? So can even na basiri n'ime VIP ma ọ wee ba n'ime be capital oil ijeme ka nje ije kwụ gate maka na njere ịchọ isi nne m ka isi nna m n'ime ebe ahụ ọkwa ka nje aha m eje ebe ife na-ekwo ekwo aha m agbakasị onwe m ahụ n'ife na-ekwo ekwo so n'ile ebe ahụ m nọ jụrụ m ahụ oyi akọvata m ife niile m chọrọ ịkọvata and that is it akọvata m ife niile m chọrọ ịkọvata Ogbonna Paul jee na page m awụọ my number jee na page m awụọ my number jee wụ number na page m so dị akwamozu aga na taa enigo odogwu taa echi niile ife ndị ọzọ ebido I'm very happy my happiness wụ na at least na onwere akụkọ akọlụ. There is nothing. Everywhere was peaceful. Everywhere was calm. Everybody who came today, they all went back home. Did you see? Can you read that to maka J Park? Or J Park abịa home asakwa na akwamozu. Na nnọrọ go obere ife ikudike gwuru m tata akpara igidoro m na ana m ajakwu ndị a na-alụ ana m aja ndị a na-eme ife video coverage ike o ana m aja ike o ndị anọ na-ada nọwa na media team nya ana m aja ha ike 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 eke ha kpolu ha obere ọlụ ka ha na-alụ ebe a ngara tata ka ngawara gacha oge nọ na moto anọ dụka ya sị na anyị godo hapụ na ya nụ maka ọ n'ime VIP ga-akpọmozi Ifeanyi Ụba gara ndị na-eso ndị na-ekene m na-asị m ezugo thank you for giving us update don't worry update nke echi niile ya acha acha because mma akwado onwe m ọfụma wee jewe echi niile
Pope e-bloggers onwekwanu mgbe Simon Ekpa or anybody ji wee kwuo na ya akwa Ifeanyi Ụba or na ya na Ifeanyi Ụba. Onwere mgbe Simon Ekpa or any other IPOB network or source wee kwuo na ya akwa Ifeanyi Ụba or na ya na Ifeanyi Ụba. Onye kwuru ife ahụ one guy in South Africa. Or one guy in South Africa wunya kwuru that thing go we create a panic. Yes, it wasn't any IPOB network or any of them kwuru that thing. But ịma na abịa kwuo ye ka e wee were wee ti panic n'ime ndị mmadụ. Ịma na no coincidentally that incident melu yesterday night, if I'm not mistaken. Was it yesterday night or 2 nights ago? Mezie oduze ka ya say na eziokwu. And you go to say, I know the guy CJ by name. You see? Go. So all those guys, that guy nyakuru that thing, and I won't lie you. I won't lie. All and they bialo befanyo bata. Supposedly do 1,000. That thing may at least maybe 20%, maybe onya all no 100% of people supposedly. But I won't lie. That thing may about maybe 30% or 40% of people are here. But I believe nature it will be better tomorrow because at least in the mother of Gona no one family. The kind of army and police will mount that place. Anybody will do anywhere go collect anyhow. Makudi security on a new. Makudi security on a new. But the fact is that there is no even need for any that because there is nobody who said that Ifeanyi Ụba will not be buried. Or just that guy, that particular guy, South Africa. Or that guy just to create this panic. Or the guy just to create this panic just for nothing. Just for nothing. Of course, I go there. Actually make a lot of people my different structures of actually itu okute n'isi mmadụ be Ifeanyi Ụba oko those the man there is no any day today now. Ifeanyi Ụba na kpuru na around after 2 to 3 today now. Vegetata we may more like burial and ụfọdụ ndị bịagasịrị akwamozu mana echi niile ka different people ya bịa akwamozu. Go. So stay tuned. Tomorrow I'm going to be broadcasting live. My happiness is that the boss are not go and done a lot for man. Friends, yeah, they came upon none of it. Imagine I don't know all on Ifeanyi Ụba they came ready. Imagine no Ifeanyi Ụba no making ready with even flotata. Ebunu agafu ndekpu atụrụ otu inuma ebunu agafu ndekpu atụrụ na ọrụ na Ifeanyi Ụba no ndụ wee na-eke nwedi with even flota. A lot of old people na kpusichana ndị ọga ha ncha niile surface today because of Ifeanyi Ụba. Ọ dị easy. Hotels nọ na Nnewi enweghị room now. Kere onye anyị adịkwana happy. Ka onye anyị adịkwana happy. Ka onye anyị adịkwana happy. A lot of people nọ na panic. Na ha amaghị ife ya eme na Nnewi taa. But it is me now updating you. It is me now updating you that nothing happened. That DSS guy really make you para. Abu DSS guy ya onye ala ka ọwụ. Onye ala ka ọwụ ndị ọmachancha. Ndị ọmachancha.
nọkọta pụta na Nnewi be anyị ebe ịkọrọ m akụkọ ọdụ na ihe ịma nọ na ha ama ife a ji emekwa na ife a ọ chọọ ka a na-evidota ha ọ chọọ ka a na-evidota ha mana ihe abịa n'ube mmadụ nọrụ be mmadụ debe ahụ na ahịa akọbata ahụ na akwamozu ka a na-akwa nwoke anyị esi kọbata ahụ na akwamozu ịghọtago wee ghọkwa dịka a na-aba ntị ka a na-aba ji of course na agwanya na onye emenwere na Nnewi anyị ka ọ ya gwa m emezi na vidio ndị na-ebe a na-asị m n'ọkwọ DSS ndị ọkwa ịma ndị be anyị amụghị nna be anyị ọ ya adụkwo mma gboo amụọ nna be anyị ọ ya adụkwo mma gboo kedu ka onye DSS ya eji asị m bababa vidio mgbanya gụnụ ka ị na-ekwu ma ndị ha na Peter Obi ha na ndị ọzọ ị na-ewu wee bịa orisa metụ ha name them ịmụkwomenụ bịara be Ifeanyi Ụba taa ịmụkwomenụ bịara ebe a taa ịmụkwomenụ bịara be Ifeanyi Ụba today menụ bịara ebe ahụ bịara ha bịara emas kpokolu bata kpokolu kwụpụ ha ka nkwuo ma ndị kamiri ma ndị ya wee nọrọ a na-akpọ afa ha mana ya afọ ha anya mmadụ refukwanụ na Emeka Ọfọ efu ka m setara ya na vidio mana ọ batara ebe ahụ pụkwa mgbe ọ pụrụ ịghọtago polisi niile ahụ ịfụrụ gasa na geeti certain time m setara wụ polisi o ji anya amụọ nna ya eji saki wee kpuchie ka mmadụ ghara ifie mokwomenụ bịara dị ya ga DSS bịara ịbịa chakasịrị m anya na Nnewi anyị ya ndị be anyị ahụ enyekwuru mmadụ aka ahụ werukwo nwayọọ ịmakwa na ndị ahụ ndị DSS ha gbawukwa ahụ ha eburu gote nwigo na moto ebe a na mmadụ anya nwee ife mmadụ ya ekwu n'ọkwa federal gọọmenti na ha gba ha agha egbe ebe a ha eburu ozu dọị na moto nsị ya gbazie m egbe na mụ ma egono nya ha si etu agba mmadụ egbe ndị mmadụ wee kafọ ha si etu agba nne egbe ndị mmadụ wee kafọ na mụ mere nwokono ka ihe eji gba m egbe ụmụ nkirika egwu a ndị mmadụ na-ada atụ anyway it's just for me to update you that everywhere they could put body tomorrow you other go put body tomorrow for ndị na-ajụ JPAC abịa JPAC bịa n'ụlọ ụka mana o nwere ike ọ were chi niile ka ọ ya abịarụzibe ọga you other go but for that I don't think na ọ bịarụbe ọga even mụnwa ana m achọ JPAC more than etu si achọ ndị guest bịara you other go ana m achọ Lionel Messi fans value my life for how do you mean by value my life? Agwangona ma have value my life. My friend Gwalo. Agwangona ma have value my life. Agwangona ma have value my life. So anọrị m na-achọ nya mfu ebe mmadụ nọ amanụ mma jee ebe a jee nyuo anya ka mma na jee nwa amamọnọ n'ime ha ịghọtago mfu moto nwere ka o si buru tinted na-abịa ana m inyo anya ka mma nọ n'ime moto bụ tinted wee bata achọka nya anọkọta mbido chọrọ ya na akpa ndị mmadụ mpụta amaghị m aka na pọketi ofiọpụta ma na jee nwa amamọnọ n'ime akpa achọka nya tata ahụ ọwụ na m ụfụrụ ya emive mmemme na ọwụ na m ụfụrụ ya ọ na m ụfụrụ ya ebie nyọma maka na ọ pass go through a lot this period. He has passed through a lot of stress. Ka m gwa gị eziokwu na ọgba ka m nọ wee malụ na ife ya egbu JPAC siri ike, ife ya egbu jee nwa amama siri ike. Ife a na-eme that guy n'izu a ife that guy nwere ike ịgakọta n'ilo collapse ọ n'ilo. This guy kpechiri ọpọ n'ihu na-aza akwala niile dị ya n'ihu na-apụta anya na-achagharị na-enwu ka ọkụ na-enwu red. Still this guy kpechiri, this guy wụ kpechiri part 2. The other go achọka nya ka m fie ọ na m ofuru ya fe mmemme ewu egoro m hanky white na-abụ mgbe m na-abata ebe a
egoje hanky na white na abụ nti ofu na akpa na reserve ọrụ je nwa amamofu ọ na mofu ya mbie ya ọma obi ya jụrụ nya mbie ya ọma ejide nya for like 1 minute ka obi nya ka ife niile dị na ahụzesia amaghị m aka na akpachiri hanky ya achị ya si it is well ọ na amaghị ife nwa mmadụ ahụ pass through na this period ọkụ oge echidere rie ka ọnya this period karịrị ọkụ onye kọntena dakpuru mmiri n'anya ịghọtago ụnụ mmadụ ife ọ pass through or ife ọ na pass through this moment ebe ọ na-efu na J Park jee bie ya ọmụ igo ihe mmiri jụrụ oyi ọ dịghị isi so ana m eche ọ na m ụfụrụ ya ebie nye ọma kara aka wuru hanky white shee ya kwee n'aka say my brother it is well because it is indeed well with his soul mana asị na nwa okpuru jechala ụka si unu ụka nawa ya atakwana ya ụta ikekwa onye chenu na-eji 2x2 so 1 or 2 places ịghọtago onwe ike iche na-ewu na 2x2 ịghọtago wee dee 1 or 2 places debe ịghọtago ị nwere ike bịara onye ese vidio n'ụkata efe ya anụ n'isi gị kate ịghọtago pịago mana udodu jee nwa amama ọ na ka na around ti bọdị echi niile bie echi niile ka anyị kwanyere ọga ugwu ikpeazụ bie echi niile ịnidere ịbịa zụọ ọkpa ọga gụ na ọga dị mma ịnidere ịbịa zụọ ọkpa ọga wee feere ọga bye ịghọtago I know what you are passing through is not easy ịghọtago it's not easy. I don't want to be selfish. I don't want to be selfish or insensitive. I understand and I feel your pain. I feel your pain seriously. What you are passing through. Onye container dara mmiri. I don't show yourself na onye aka wee na-afụ ọba. Ịghọtago ife na-afụ na nke ikpeazụ akarịrị mmụọ karịa mmadụ. But you kept on pushing. Ngụnwa na onwe gị udukwu strong ajara gị ike. Ama maybe isi enweta energy. Ịghọtago. So ọ bịa na church. Mesha na church. The distance between church and the burger is a walkable distance. Ịghọtago. Mana Nwokpuru for reasons best known to him. Nwokpuru decide ya ka o si unu ụka naba. Mana anyị fizikwa anyị echi niile anyị enyekwa unu update. But the most important thing is that na jee nwa amama bịa na church bịa bidie Ifeanyi Ụba farewell. That is the most important thing. Fantastically most important thing. Wonderfully most important thing. Ọkara ihe etu a isizikwa na ọbịa akwamozu Ifeanyi Ụba ngụzikwa na-ekwu. After all, anyị nwa n'obe anyị anakpụrụ n'ime ebe enilie anọ mbe anakpụrụ n'ime ebe enilie ebe edebechara ndị obi ha hachaka akpa rice maọbụ ndị ekposacha na geti ha apart from ndị DSS ndị amị na ndị polisi na ndị local vigilante ndị security Anambra Nnewi concerned citizen maọbụ na ndị edebechara ebe ahụ na mba obi ha hachaka akpa rice iyi monet ekwetara m na mụ na ọ na-agbagha ya agbagha aya na-ejekwa contest onye ka dị mma onye do better than each other. Ịghọtago na mụ na ha azọ ya azọ o he is better than me ekwetara m mana agbakwa na nwere ife dị njọ n'ife m na-ekwu ife a. Ịghọtago so njebechi niile m megoro Hollandia yogurt nke nwụrụ anwụ nke blọk dị n'ime ya o before meltụọ. Ịghọtago njebechi niile m megoro Hollandia yogurt ọ ya mfe ya ebie nyọma nye Hollandia yogurt ahụ well my brother ṅụba ya ọ kpụrụkwa asị ya ṅụba ya you need it a lot. Ịghọtago you need it a lot. Let's hope that na advice m nyere ya n'ụtụtụ na ọ ya take ya. Otherwise I really looked out for him today. I wanted to see him. I have to be honest. Hey, onye kpọruru afa m n'isi agụpụsị Chika. Onye kpọruru afa m n'isi ekpọrukazi afa m nke a n'isi.
ịkpọrụgazi afa m nke a n'isi. So echi niile m egolu yogurt ka ọ ya wụ ọwụ na mfụ jee nwe amamechi niile m bichaa ya ọma enye nya yogurt ahụ ghọtara. Onye si let love lead, of course. Imonet if you just not money the real, because it stop sounding so insensitive or wickedness. You know na position uje park or drip ka ya kwere unu no ọgwụ. You know na position je park no kita the doctor nwere ike ịnọkata mistake in your condition blue na kpo theater wara afọ for nothing because of how your conditions were do very bad. Ma before that guy na pass through. Ma before we na allow na by that guy emuru anya na akwụgharị ọba na palọ ọba na toilet ụlọ ga to na kitchen kedu nne iche no obere ife. So I really wish that I'm free today. All I'm free today, I will give him a hug that the Mosi is through that hug where he raw his soul. What I go, he raw his soul. Mana mmadụ abịa akwa ajụọdụrụ m onye ahụ sị m ma afụ jee nwa amama nsị elu ọ sị na jee nwa amama nọ n'ụlọ ụka. Biko ndị na ebe a ọkwụnụ fụrụ ife dị mo stream ọkwa stream something n'ụlọ ụka mbụ jee nwa amama. So carry here to. So tomorrow I will be streaming it live again tomorrow, and I watched your video where you recently attacked Mbaka, calling him name. Are you okay? Are you normal? Mmadụ Abụchukwu Emmanuel ụzọ iwe ezigbote onye ala ịmaghị ife. Sometimes I'm on an emotional sense. You watched my video where I was calling Mbaka names. Can you go and show me that video ebe na Mbaka name? Ịmaghị ife. Are you okay? Ngo onye isi adụghọ mma. Because all we see the woman, you never share that video melu makambaka, send a nap or your names. No one see the woman. You never share that video melu makambaka, send see the woman. Man, meanwhile, I have are you okay? Are you normal? Nana bo mbaka. Nya we go to the namo or mbaka afa. Are you okay? Are you normal? But I have to go be afa. Are you okay or are you normal? Two. You watch my video. Today was the first and last time Made make video maka Mada bata na erase B. If you do that, I block you immediately. I am talking about Ifeanyi Ụba and what happened to Ifeanyi Ụba today. If you know you don't have anything to say about burial Ifeanyi Ụba, about what happened to Ifeanyi Ụba today, or about Jenwa Mama coming to Ifeanyi Ụba, don't comment. If you comment, I block you immediately. Go bili nante. You watch the video ebe na pomba agomba ki apoyafa. Je go send that video. Screen record there go sim. Video ebe since February or January this year. Na corona kaka DJ polite. Je go sim ebe ngolu yi. Kennedy Udoka ewezgbota anụ ọfịa iwezgbota mpama Chineke ya akpọghị ọkụ blocked pam. Nobody is begging you for blocking. Blocked pam. Kwakwakwakwakwakwakwam onye nke a block kwa na nya. Okay, a block go nya. We know the west time. Ayade west time. So echi niile mma akwado ọfụma. Mma akwado ọfụma. Imagine ịpụtasị ndị watch the video. Ịma na half ndị pastors ndị ọzọ ha na-akọtọ ha. But the moment ọhụrụ nkọtọ ka ịkọtọrọ onye ọwụwa n'ọnụ just correct ya ife adịghị mma onye ahụ mere. Ọsịrị na ị na-akpali onye ahụ. Ọsịrị na ị na-akpali ọkwa ifo ka ọ na-agọ m ihe ya because of Mbaka. Imagine Ngonwa Wonye Zion respond to him in such a way when he talks about Ebuka Obi. If you think Araba, Obitonye Gareba Mpoto Ebenine,
that is ebe ha si owe nwe sense ọkwa ifo kịta ka o si wee mapụta ọ bịara ịnụrụ mbaka ọgụ mana ọ wụrụ ngo kịta na anụrụ Ebuka Obi ọgụ ọ gbapụta bịakwa na ịsọpọsụ ihe ime ndụ ụwa dịka echi niile ọ wụrụ na na-ewu my fans and nation ka ịsọpọtụ yogot anyị enye ji enwe amamechi niile ịghọtago kpọọ m na fonu gwa m ịghọtago we love him and I want us to henceforth begin to treat him as our brother. Agụgo nye emezi na video. I hope no you take him ayokwu ka udo shia, let there be peace. Ịghọtago imagine ọwụ na peace today jee nwa mama ka ada akpagharị be Ifeanyi Ụba anyhow buru kamera nke na-akpagharị. Imagine if unu merie ọbịa nwa obi Ifeanyi Ụba. I hope he will come tomorrow. Nwokwu jechuo ụka gbaa kọna na wara ịghọtago amaghị ụzọ ebuje plank dewe na nkọ amaọkwụdo ndị ji shovel nọ n'ime ọfịa na-eche onye ahịa eji shovel wee pịara isi maka ife mee na Facebook ịghọtago onye ụjọ kwọrị onye ụjọ nalụ nwokwuru were ụjọ na I want to support the war you are going to drink tomorrow. Don't support what I'm going to drink. Don't go support one ke J-Pack ya anu. Ma drop another comment ọzọ mystery from ife nnekwa block one go. You know I know your type. In a eji no nwayọ na edegu no ka elepụta. Si na another way na alepụta. Wola idea na ehucha fing. Si na another way na alepụta. Idekwa another thing ebe ọzọ make your sense. I will block you. I will block you. Uche odukwe. Ipuche na medi code bụ comment ni send eba. It just man o man ehucha fe. Ịchọghị ịpụta direct. So ọwụlụ na ngwụkwa na-ede laugh emoji dee na another thing ebe ọzọ kịta ka m blọk ọ ka m gwa na ife ahụ ịma na m ume unu na-ede iche nọọsụ ụbụrụ unu ka eji alụ unu elu na ama ọnụ onwe ndị eji nke ha alụ jet na aeroplane na-efe efe. Okay, I think I'm really tired today. I need to go and rest. Tomorrow again we will bring it live from where we are the security personnel against coverage of the funeral. No, that security guy had against coverage of the funeral. Come on. Two motor has where though. In fact, I can't tell exactly what the problem is, to be honest. I can't tell exactly what the problem is because I was doing my video. The next thing on follow or bomb some mobia. Jewen azumoto ebe ono luo. Or some I should stop that video. You say why? Or some I say you should stop that video. You say why? Or say stop that video. You say I won't stop the video. Ori to obialu ebe nno, bialu ebe nno. Say mo nya ka nna agwa. You say choro iti mi ife. Or say mo nya ka nna agwa. You say na or say mo kwusi ime the video. You say na ma ya kwusi ime the video. You say na nnewi akwa ka ya agwa mo. You say na nnewi nke ya agwa. Na ya agwa ni kwusi ime the video. Ọnọrụzie na ekwuzi okwu mụ na ya na-exchange words ndị mmadụ wee bịazie ebe ahụ then nyanwa wee chiga back to moto ebe ọ dọnọ merụkwa vidio nọkatakwa ndị ahụ n'ebe a sị m na ebe ọgwụ ahụ kwụsị ime medewezi and intentionally mụnwa achọghọ ibute face ye ịghọtago achọghọ m ibute face ye I able to that camera na intentionally because I don't want to cover his face. Video as of that time, if that guy in a mess up, close to 600 people, 500 and something to 600 people now watch your live. Imagine, Namo, the camera and the mom even the police here na demo. Imagine now all those things, misconduct and misbehavior on a member. Namo buje that camera, but anyway. Yeah.
imagine na mụ bụ je ebute n'iwe o nwere ike ka kịta ọ ya trend ba na everywhere. So ka nzu ike echi niile ọwụ na chọrọ ịbịakwanyere Ifeanyi Ụba ugwu echi niile bịaba jee nwa mama ọ na chọrọ ịbịa nye ọgaghụ ịbịakwu na mee nke ihe eme na chọọchị mana ọ na chọrọ ịbịa n'ụlọ bịaba na o nwere ife na-eme nothing mega udode. There is no 2x2 hidden anywhere. There is no plank hidden anywhere. There is no shovel hidden anywhere. Na-ewu iwu beng ụyọ mụ na bịaba echi niile ka inye ọga the last respect. Ịgbanikwa na nke ịgba n'ụlọ ụka but bịaba n'ụlọ. The house is for everybody. Dozie Emmanuel nke agọ na biko na ọya atọ nọ ka chi fonu na adụ m very tired ụla na atụ sef ka chi fonu ọya atọ echi niile.